Ndewo onye ọma na-ege m ntị, ọ bụ OFILI-IYKE ka ị na-ekiri. Ọka akụkọ bụ Maazị Ofili-Ikenna. Gelezie akụkọ anyị ka ọ ha uju. Akụkọ ụwa anyị ji wee bịa n'ụbọchị taa bụ ihe ndị Igbo na-akpọ emume iri ji ọfụ, nke ndị oyibo na-akpọ Yam Festival. E mere ka anyị mara na emume iri ji ọfụ bụ emume ndị Igbo na-eme na ala Igbo gbaa gburugburu. Ọ bụ emume a na-eme na njedebe uju mmiri na ọnwa asatọ nke bụ Ọgọst na Septemba kwa afọ ọbụla. Emume a bụ emume eji wee mara ndị Igbo gbaa gburugburu. Ọzọ dị ka ibe ya bụ na ọ bụ emume a na-eme iji kere chi kere ji. Ọ bụ ọtụtụ aha bụ aha eji wee mara iri ji ọfụ n'ala Igbo. Ọtụtụ ndị na-akpọ ya afịọlụ, ụfọdụ na-akpọ ya ifeji ọkụ, ụfọdụ na-akpọ ya ịwa ji. Emume iri ji ọhụụ bụ emume a na-eme kwa afọ ọbụla. Ọtụtụ ihe bụ ihe a na-eme mgbe ahụ. Ọ bụ iti egwu, oriri na ọṅụṅụ, ịgba mmanwụ na ịgba mgba na ihe ndị ọzọ bụ ihe a na-eme iji wee kene Chineke na ezi ọrụ ọ rụrụ ime ka ọrụ ubi maọbụ ọrụ ugbo nke afọ ahụ si wee gaa nke ọma. OFILI-IYKE ji ohere a agwa mmadụ niile na ọ ga-adịrị anyị na mma dịka emume iri ji ọfụ nke aha na-aga n'ihu. Ọ ga-adịrị anyị mma na Eke, Orie, Afọ, Nkwọ. Ebe a ka anyị na-ewetara gị akụkọ ụwa nke ụbọchị taa n'isi njedebe. Ị ga-anụ ọnụ m ọzọ ọ bụrụ na o jiri ọkara gata elekere 8 ụbọchị Eke na-abịa. Ọka akụkọ ka bụ Maazị Ofili-Ikenna. Ndewo.